Introductory questions and answers. Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Reply. Aha m bụ. Aha m bụ. Say your name. I'm using Chifrumnanya. Aha m bụ Chifrumnanya. Aha m bụ Chifrumnanya. Ị bụ onye ebe? Ị bụ onye ebe? Ị bụ onye ebe? M bụ onye. You say a state. M bụ onye Enugu State. M bụ onye Enugu State. Gịnị bụ aka ọrụ gị? Gịnị bụ aka ọrụ gị? This literally translates to what is your handwork? Gịnị bụ aka ọrụ gị? Abụ m onye dibịa oyibo. Abụ m onye dibịa oyibo. M bụ onye dibịa oyibo. Kedu ebe ị bi? Kedu ebe ị bi? Kedu ebe ị bi? M bi n'Abuja. Say where you live. Ebi m n'Abuja. M bi n'Abuja. Ị lụọla nwaanyị? Ị lụọla nwaanyị? For the men. Mba, aka m bụ okokporo. Mba, aka m bụ okokporo. Ị lụọla di? Question for the ladies. Ị lụọla di? Ị lụọla di? Mba, aka m bụ agbọghọ. Mba, aka m bụ agbọghọ. Mba, aka m bụ agbọghọ. But if you're a married lady, you say, alụọla m di. Alụọla m di. Or, abụ m nwunye mmadụ. Or, abụghịzi m agbọghọ. Ndị be anyị, ndewonu. Ka ọ dị mgbe ọzọ.